amayo amayo lekwu na-abịa ayayo amayo koko amayo amayo lekwu melu ahụ amayo amayo lekwu aga amayo koko ụmụ obodo anyị obi dị mali obi dị nwefu onye kamabi ajọ onye na-azụ onye na-eme ọbalị ị na-alụ ọrụ ugbo onye abalị oyi ụmụ Igbo nwere ife niile abịa ka eji malụ ụmụ Igbo abịa onye na-azụ onye na-eme ya gasịrị ya ị na-anya ụgbọ mmiri ị na-eji egwu abala ị na-azụ afịa abala onye na-eme n'elu abalị a egwu obodo eze yo egwu obodo eze ụmụ obodo eze egwu merụ anya egwu ọnya mmiri egwu ndị obi dị nwa eze bido egwu ahụ obi dị nwa eze bido egwu ahụ ọyalịma egwugwu ị na-alụ ọrụ ugbo n'elu ị na-azụ afịa na-alụ ọrụ oyibo onye na-eme ife ụmụ Igbo na-eme ka n'elu ma ndị na-anya ọkada ma ndị keke ma ndị na-anya moto ka ọ balụ ị na-anya keke ị na-anya ọkada ka ọ balụ n'elu ma ndị na-alụ ugbo ma ndị na-anya ugbo onye na-eme ka ọ balị ya ma ndị na-anya ụgbọala ife onye na-eme n'ụwa ife onye na-eme n'ụwa ya balị ya n'ụwa Chukwu nwekwuo Chukwu ike na Chukwu ga-epe abịa onye na-azụ ilu na Abuja ụmụ Igbo na-agba mbọ ilu Lagos n'ime Alaba ụmụ Igbo na-ekwu ilu Ọnịcha do na Mme Market otu ugbo ụmụ Igbo na-ekwu obodo anyị amayo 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 lekwu amayo amayo kwelelo amayo amayo koko amayo amayo kwelelo amayo amayo kisabia amayo oyo egwu amayo amayo oyo lema amayo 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 ụmụ Igbo nwere ife niile ụmụ Igbo na-agba mbọ ma ndị na-azụ afịa ndị na-echi egwu na-agba ọkada ị na-anya keke ka ọ bara ụlọ anyị ndị na-echi egwu ya bara asị na ọkụlara aka dị nwenye ya maka okirokiri ka a na-etiri ododo adịghị ododo dị ozu maka mmapụ ada egwu awọ asị na ndị ada egburu awọ n'iyi sawa amala je egwu ụmụ Igbo na-agba mbọ ebe niile
amayo egwuregwu amayo amayo egwu ọma egwu tinye ayokoko amayo amayokoko amayo amayo egwu ọma amayo amayo bidibalo amayo bidibalo amayo onye na-eme ka ọ balụ onye na-eme ka ọ balụ ị na-eji egwu ya balụ ị na-azụ afịa ya balụ ị na-alụlụ oyibo ya balụ chukwu nwe ike ọtụka bụ ego ebe onye ọka mma ọ bụ nke ị ka mma n'elu ụwa ọ bụ nke ị ka mma n'elu ụwa ụmụ obodo anyị okpokpo obi dị nweze bido egwu nye kawa adị onye na-azụ asị na ụmụ Igbo na-agba mbọ azụ aka dị ekpochipụna ụmụ obodo anyị ụmụ Naịjirịa ụmụ Amerịka ụmụ obodo anyị ụmụ obodo obi jibala ala ịnwụla onye na-eme ka ọbalị ya ajụ onye na-azụ ka ọbalị ya ị na-agba ọkada ị na-anya keke ị na-azụ afịa ị na-anya ụgbọ mmiri ị na-arụ ọrụ ugbo n'elu asị na mmadụ adịghị ebu onyinye ụzọ aka maka onye bụrụ chi ụzọ gbagbo onwe n'ọsọ sawa amala na egwu President Osama Youth Jude Nwuboga Goso Opinion Motos Akunne na Osamala Obidibale Nweze Bidegwu Atonye na-azụkọ ọbara Goso Opinion Motos Obidebido
wugo pati Amayoko, amayoko owale uwobona asina nwata na achọ nke ọ dịka ọgbala ji fu maka ofu aka lụta mmanụ oje zụọrọ maka ife na amara dị egbu ya chinwe okwu onye n'ụwanụ na chukwu ebuka ọkọmenụ ụwa ebu chukwu osumiri ụwa ebu chukwu mmadụ akọtọ na mmadụ ibe ya iji ụwa ebuka anyị mama asini dada ko ne bonadi konadi oyo egwu amala egwu akwa enwe njọ asina nwata kwọchaka osoro ga ya je nne maka ife na amara dị egwu ya aka niile arụrụ ife onye nwere ada agwụ ya ya bụ ife ọmụna inwe ga-abụ ine n'ụwa chinwe okwu onye n'ụwa nụ na chukwu ebuka nụ ọkọ me n'ụwa chimipe bụ chukwu ị na-akọ m ọnụ ebu chukwu ke ife chinye m ụka ji aga n'ụwa nụ na chukwu ebuka onye nwe ego ga onye mụrụ nwa ife chinye m n'ọbụ mmụbụ obi dị nwanyị onye na-esu mmiri osuzi onye na-akọ ọmụma ọ bụ gị bụ chukwu ọ bụ gị bụ chike achukwu ebuka chinwe okwu asị na ọjọọ ndọta na echi na ọ ga-adị mma na mmadụ adị ebu onyinye ya ụzọ aga maka ife chukwu nye mmadụ nne n'ụwa nke akọbe ife so ndị ilo mebe na-eme na nkịtị ije egwu
ọbata na ndị mmadụ umegosumeni ezekwu n'afọ egwurugwu dadago egwurugwu dandoke dandoke bụ onye judu onwe bụ ọyọlima inwezi ego n'ịga ịmụta nwa n'ịga onye ọma Venus school n'ịga enye Chukwu gọziri agọzi ndị na-enyela obi egwu bọọlụ egwu oge anyị bilenu monenu ọkọ menu web Chukwu ke ị na-esumimi bụ Chukwu ị na-akọ mọnụ bụ Chukwu ị na-echimibi bụ Chukwu asị na ọma mmiri ada ma ochi na na amụrụ ebe mmiri Somalia ọma nwa ebe sokwụsị maka onye ome na ndụ owere anya wefu chinwe okwu onye m ifechi ga-amụnụ ifechi nye m ụka nji aga egwu chinye m n'odu egwu chinye m n'ọsọ obidio jembe nwilo obidio jembe nwilo egwu m bụ jembe nwilo egwu ụka nji bile nnu nna m tiri egwu obidio onye egwu egwu bọọlụ m egwu bọọlụ m egwu bacha m egwu bọọlụ m egwu bọọlụ ọyọrịma Chukwu nwokwu maka ọrụ onye ọdịlị mmata ka ọ ga-adịla echi o maka n'elu ụwa nke anyị bịa afịa onye dusiona Chukwu oge anyị na inyela obi dị aka ife ga-adị mma ereta nwunye m afa m ekwu ereta nwunye m onye onwe akpafe ezi ọkụ onye ka eze nwanyị akpafe eze nọ n'Amerika eze nwanyị Honorable Chinwe Wezi Honorable House of Assembly Adadiora Honorable House of Rep Afamu Ogene Afamu Ogene onye ọba Chinwe okwu na Chukwu ebuka na Chukwu ebuka na chi onye m ife chi ga-amụne n'ụwa asịrị ife Chukwu nye mmadụ ka ọ ga-abụ na Chukwu nye mmadụ n'aka onye ilu amana pụnwe ya asị na agụ nwe nchekwuba dị egbu egbu ọyọ sawa idu ọkọ mẹ́nu wà mú kí Chukwu osumini wà mú kí Chukwu ọkọ tóbi di mú akọ̀wé Chukwu yẹlẹ ẹsẹ̀ kẹ̀chí ẹsẹ̀ àkádà àti ẹsẹ̀ àzọ àkìsí kọlù bọ̀yá ní Chukwu mmiri malụ ugo na awụga ruo Chukwu ebuka Chukwu ma mba onye ọbụla ife onye ya ọlụ Chukwu ka ọ ga-emeli ya n'ụwa ime mma na ịga n'ụwa ime je njọ na ịga bụ ime mma na ịga egwu oge anyị na-eti n'ụwa n'egwu oge anyị mmụ bụ obi dị nwali Chukwu ma na egwu oge anyị na-eti ife chinye n'ọgwụ asị na anụ ọzọ ada agba anụ ọzọ
asị na ọma mmiri ada amochu igede ije onye mife chi ga-amụ n'ọnụ chinwe chukwu ga-ekwu ọkọ mẹ́nu wọ wù kí bú chukwu kẹ́lí mọ́nẹ̀ oṣù mi mẹ́nu ochi mi bẹ́nu wa ọbùsùn kí bú chukwu ayé máma ije ọyọ ọkọmẹnu wẹ bụ chukwu na chi nwokwuo na chukwu ebuka na chukwu ebuka chukwu na-edu ọgaranya aga ya na-eruzi ogbe ya onye mmemma onye mmenjọ n'ụwa chukwu ebuka onye mechi onye mefe chukwu na chukwu ebuka ọyalima asị na okwuto nweze bụ ọjịja ka ọ na-aga nweze maka ofe ga-alụta mma ọkazuola chinwekwe chukwu ebuka n'ụwa mfe chukwu na-emela obi igbo chukwu ekwe ayiye ma chukwu ekwe n'ụya Obaru brothers Obaru Ugwaiza ekwe mgbaji akwa aka ige ntị onye na-amịfe onye isi akụ otido mpa ụmụ Obaru unu ga-adị guys menu asino fun ada mo Ugwaiza asino fun Ugwaiza ade egwu ijiji Ugwaiza nye gboro mgbaji Ugwaiza nye gboro umo gbara anya
Chairman Ugwuaiza Egbunulas Mezo nwa ọgaranya udo Mezo nwa ọgaranya udo Egbunanwulas mmadụ keja onye nwe ihe ogwu ya bụ onye isi ya bụ onye sumo ọgbọrọ pụtaba achọ ife anyị ga-eri nọ na Lagos n'ebe ọ bụla ị na Kaba Ugwuaiza anya jọrọ Secretary Ugwuaiza Prince Ugochukwu Nwora SS ogologo mma ya Ochuche ezi nwa Nwora ya bụ ode akwụkwọ Ugwuaiza anya gbọrọ Chigozie ife a na-achọ Elias nwata Michael Chani Ochuche Ebu Commander Jakata Mogbaru ezi nwanne mmadụ ị ga-adị nwata Michael Chani Ochuche Chijioke Okuma Atata Ogbaru Ochuche Ụmụọdụ Ugwuaiza anyị ekwere Deputy Commander Treasurer Ifeanyi Obi Sokunsu na Ame Chukwudi Eli Bamiyi Ikegwu Oboma Okoroka Chairman Triangle Mezo nwa ọgaranya bịa Mezo nwa Egbunanwulas Ugwuaiza anya kwere Achike onye ata mmadụ emeka ịbịa n'Ochuche ezi nwa Abudos onye Kachukwu ezi nwa onye Ochuche Ụmụọdụ Chigozie Nwokwu Ụmụọdụ India Mee Ochuche Ugwuaiza anyị egworo mgbadi ndị anyị egworo mgbadi mmadụ anyị achọrọ nsọ asị na ofu Aiza na-ejiri asị na onye ekiri arọmgotu Prince Ikenna Bora n'Osoro onye Ochuche Ụmụọdụ Ugwuaiza anyị ekwere mgbadi Ugwuaiza anyị ekwere mgbadi Ugwuaiza anyị ekwere mgbadi Esoloka Ọbaze Ugwuaiza anyị ekwere mgbadi SAG Secretary of Anambra Ugwuaiza anyị ekwere mgbadi onye Ochuche Ụmụọdụ Ugwuaiza anyị ekwere mgbadi Chief Ubem Ọbaze Ugwuaiza anyị ekwere mgbadi Ogbuefi Nnanyelu Ugwuaiza anyị ekwere mgbadi Ugwuaiza anyị ekwere mgbadi Ọyọ Egwu Ugwuaiza anyị ekwere mgbadi Ọchịagha Ọkadigbo Petron Ugwuaiza Ugwuaiza anyị ajọrọ nsogbu Ugwuaiza anyị ajọrọ Ugwuaiza anyị ajọrọ nsogbu Chief Eugene Anyechi Nnanyelu Nwan Nata ụmụ ọgbarụ anyị ajọrọ nsogbu Ugochukwu anyị ajọrọ nsogbu Ugwuaiza anya nwere mgbaji Ọgbaru Brothers Ọgbaru akwụ aka ige ntị onye na-ama ife onye isi akwụrụ Otido Ọyọ Egwu Chief John Ogbuefi Ebekwodike Ochuche Ụmụọdụ Akụnna Asamaru Keji Akao nwanne nwanne n'anya member Ugwuaiza
nwa bụ eze Okwuluọra Ọgbaru ezi nwanne mmadụ ị ga-adị ugwu anyị anyị gboro mgbadi ugwu anyị anyị gboro ugwu anyị anyị ugwu anyị egbo gani ife nyeri gani na ugwu anyị anyị gboro mgbadi ụmụ Ọgbaru anyị ajọrọ asana anyị gboro mgbadi anyị uwe wondo bịa o ugwu anyị anyị gboro mgbadi abụmanụ mụ na mkpọ ugwu anyị anyị gboro mgbadi asị na ofufu Aiza adị egwu jiji ugwu anyị anyị gboro ụzọ nwe adị egwu ya ana m ekene ụmụ Ọgbaru ndị ugwu Aiza ọ ga-adị mma ọbịala egwu ga-egwu onwe onye tụ ụlọ ọnọdụ ugwu onwe ya onye si ugwu Aiza asị na nwata ma ebecha n'iru ome ya jakata onye na-enyo nke ya chukwu na-enyo nke mmadụ ị na onye nke mmadụ chukwu na-enyo nke ya ugwu Aiza anyị nwere ugwu Aiza anyị nwere Prince Ugochukwu nwere Secretary ugwu Aiza ezi nwanne mmadụ kedu maka Iju Ọgbaru asị nwere kedu maka Prince Ikenna nwere Don Solo ụmụ Ọgbaru anyị achọrọ nsogbu ugwu Aiza anyị nwere ugwu Aiza anyị nwere mejo nwa ọgaranya n'okwu ya bụ ọchịagha ezi nwanne gani chukwu ekwenu na-enyere ya chukwu ekwenu ya mmefu chukwu ekwenu nke ugwu Aiza gwọrọ mgbaji o ka isi ekwuo ka anyị isi onye mgbara bụ ewe nyiwe ndị na-agbara ugwu Aiza anyị erika ugwu Aiza anyị achọrọ ugwu Aiza anyị ugwu Aiza asị na gịrị ugwu eze ofu osisi dị m ụtọ ugwu Aiza anyị kpọrọ mgbaji anyị na-ayọ ugwu Aiza anyị ụmụ Ọgbaru ka akwụrụ n'ugwu Aiza ọ bụrụ nwere anyị na-akpọrọ mgbaji nọ na Lagos nọ na Abuja enwere ụlọ akụ mezo nwa ọgaranya ugwu Aiza anyị kpọrọ mgbaji mmadụ ka eji aka ugwu Aiza anyị kpọrọ mgbaji ife dị ọra mma ezi nwanne mmadụ ezi onye ọgbaji ife dị ọra mma so ugwu Aiza anyị kpọrọ mgbaji ugwu Aiza anyị kpọrọ mgbaji ugwu Aiza anyị kpọrọ mgbaji ọyọlịma ugwu Aiza anyị kpọrọ mgbaji ugwu Aiza anyị kpọrọ mgbaji ugwu Aiza anyị kpọrọ mgbaji solo kọbazi ugwu Aiza anyị kpọrọ ezi nwanne mmadụ anyị na-ayọ ya enyere ndị ugwu Aiza ugwu Aiza anyị kpọrọ mgbaji ọyọ sawa ije ugwu Aiza anyị kpọrọ mgbaji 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 asị na ofu onye ada mgbaji ugwu Aiza anyị kpọrọ mgbaji ugwu Aiza dị egwu jiji ugwu Aiza anyị ebe na-abata abata ike ndị ojiji onye ikala aka ife anyị chọrọ mgbaji
okwu iju ka anyị na-ekwu na mmiri ebulu obodo anyị o na mmiri ebulu obodo anyị iju ebulu obodo anyị onye omeru nye ewe n'iwe ndụ mmiri ndụ azụ o ụmụ ọgbarụ na-ewe n'iwe ọgbarụ ka anyị si eje mmiri ka anyị si eje asị na akwala onye mmiri ka a ga-eji sachi ya iwe mmiri ada ewe ncha iju ebola obodo anyị o mmiri ebola obodo anyị o iju ebola obodo anyị ndị ogwu gbara ọsọ mmiri aka ile ogidi gbara ọsọ mmiri anyị ekọla ọsamara igiri ndị njiji na ọsamara mmiri ebola obodo ụmụ ọsamara n'ọsọ mmiri anyị ekọla ụmụnankwọ nọ n'ọsọ mmiri anyị ejebe mpụtụ ndị mpụtụ n'ọsọ mmiri ọsọ iju oge a na-ekwuo maka ya okwu mmiri oge anyị na-ekwu ewu na ọkụkụ gbara ọsọ mmiri anyị ekọla ọgbakọ mmiri ebulu ihe ekpolo anyị enyebe otu uche ụmụọdụ na ọgbarụ ndị amị gbara ọsọ mmiri iju ebulu obodo anyị o anyị ekọla ọzụzọ akịla ọzụzọ iju ebulu obodo anyị eje ebe aka anyị iju ebulu obodo mmiri ekpolo obodo kolo nọ n'ọsọ mmiri kpọtọ nọ n'ọsọ mmiri ụmụ nwaanyị nọ n'ọsọ mmiri ndị ike nọ n'ọsọ mmiri agadi nọ n'ọsọ ewu na ọkụkụ nọ n'ọsọ anyị eje ebe ọhịta na ọgbarụ ọhịta gbara ọsọ mmiri anyị eje ebe ideke na ọdụ ebe ụmụ ideke nọ n'ọsọ mmiri okwu mmiri oge anyị na-ekwu iju obodo obodo anyị o na mmiri ebulu obodo anyị o na mmiri ekpolo obodo anyị onye ọbụla mmiri bara ibia ya ewe n'igwe o maka mmiri ka ọgbarụ si bịa ndụ mmiri ndụ azụ ọ bụgo na moto azụrụ anyị na-eji ụgbọala obodo anyị Rivers nọ n'ọsọ mmiri ndọni nọ n'ọsọ mmiri abụọ nọ n'ọsọ mmiri Anamụ nọ n'ọsọ mmiri na Anambra ụmụ Anamụ odibe ụmụ Delta biko n'ibe oke gbara ọsọ mmiri ndị omeru fadiba ije mmiri bụ ije awele ije mmiri bụ ije ọma okwu iju oge anyị na-ekwu ole n'ụwa na mmiri ebulu obodo anyị His Excellency Dr. Goodluck Jonathan anyị na-ayọ iyi inyere ụmụaka ọgbarụ ụmụaka Anambra steeti aka na ụmụ Delta na mmiri ebulu obodo anyị Honorable Governor Peter Obi okwute ndị Igbo niile anyị na-ayọ itinyela anyị aka na anyị gbara ọsọ ndụ mmiri ndụ azụ ụmụ ọgbarụ na-ebe onye omerụ mmiri mmadụ akọ n'ibe ya ọnụ amaka ije na mmiri oge anyị si bịa onye omerụ mmiri ije mmiri bụ ije udo ewu na ọkụkụ nọ n'ọsọ mmiri ikolo nọ n'ọsọ mmiri ahụ ọyọlịma egwu okwu iju ka anyị na-ekwu mmiri ebulu obodo anyị ije ekpolo obodo anyị na mmiri ebulu obodo anyị ije ekpolo obodo anyị ije ekpolo obodo anyị onye omerụ onye anyị onye omerụ onye anyị
mụ ibe ya asị na ije mmiri bụ ije awele ije udo maka ụzọ mmiri adị echi echi akwa ruo onye mmiri ga ga-ejitatị ya iwe mmiri adị ewe ncha okwu mmiri ka anyị na-ekwu n'elu ụwa okwu iju ka anyị na-ekwu ije mmiri bụ ije ọma ije mmiri bụ ije awele chukwu oge anyị na-aga o welu mmiri dozie ọgbaruo o welu mmiri dozie obodo anyị ka ọ dị mma asị na ije mmiri bụ ije awele ikolo nọ n'ọsọ mmiri igochi nọ n'ọsọ mmiri bọtọ nọ n'ọsọ okenye ma agadi ma nwata ma nwaanyị ikolobịa onye ọbụla agbara ọsọ mmiri ma ewu na ọkụkọ gbara ọsọ mmiri ife mmiri mee n'obodo anyị echika ụfọdụ nọ n'akwa ụfọdụ ndị obodo nye n'anya aka ụmụ Naịjirịa ga-enyere ụmụ anụ gbaru aka nụ na mmiri eburu obodo ndị gọọmenti ndị na-achị achịchị ga-enyere anyị aka anyị nọ n'ọsọ mmiri na mmiri eburu obodo mmiri eburu obodo ihe eburu obodo anyị mmiri eburu obodo anyị ndụ mmiri ndụ azụ ụmụ ọgbaru were unu n'idibe anyị nwere nri anyị nwere azụ ife dị mmadụ n'obodo anyị ama ka anyị dị ana mmiri mara gị dị ebu ibu egwu neme mmiri ebulu ibe ebulu mmiri ebulu ibe ebulu ibe ebulu mmiri ebulu mmiri ebulu ewu na ọkụkụ gbara ọsọ mmiri ikolo gbara ọsọ mmiri igochi gbara ọsọ mmiri okenye gbara ọsọ mmiri agadi na ọsọ nwata na ọsọ mmiri ije mmiri bụ ije ọma ụzọ mmiri adị echi echi n'elu ụwa mmiri ekporo obodo anyị onye omeru ya ribe onye omeru ya ribe nke mmemme dị emi ya asị n'ụkwa gbara apịtị aka aba n'ọnụ mmiri mara gị dị ebu ibu mmiri ebulu obodo anyị ewo ibe ekporo obodo anyị ibe ekporo obodo anyị ndị ba merụ ya ribe nụ ụmụ anamụ nọ n'ọsọ ibe ekporo obodo ụmụ delta nọ n'ọsọ ụmụ ọgbaru nọ n'ọsọ Rivers nọ n'ọsọ ibe ekporo obodo anyị ibe ekporo obodo anyị onye o mere obodo anyị mmadụ akọrọ obodo anyị ọgbaru mmiri ka anyị ji aga ndụ mmiri ndụ ahụ asị na-akwa ruo onye mmiri ka ga-ejusi ala iwe mmiri a na-ewe ncha mmiri eburu obodo anyị ije mmiri bụ ije ọma ndụ mmiri ndụ azụ ife dị mmadụ na ọgbaru be anyị ụmụaka na ebigo odibe ụmụaka na ebigo odibe ụmụ otu uche ebigo odibe ụmụ ọsama odibe ụmụ asị ebigo odibe ụmụ ọkpa ebigo mmiri ebulu obodo anyị ije ebulu obodo anyị mmiri ebulu obodo anyị ije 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 ebulu ije ebulu obodo anyị ije ebulu na mmiri ebulu obodo anyị ije ebulu obodo anyị ije ebulu obodo anyị ije ebulu obodo anyị ije ebulu obodo anyị onye o mere ya ibe
me nege na mmiri mala ne mo buke oku mmiri ka ni leku ne mo buke ndu mmiri ndu azụ amaka njana ọbụ na moto adrogodo anyị ga-ejikwa we n'obodo anyị ụmụ ọgbaru anyị dị ụsọ ụmụ ọgbazụ anyị igbo mmiri bụrụ ile bụrụ obodo anyị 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 ile bụrụ ile bụrụ obodo anyị ile bụrụ obodo anyị